Nwa, nwa, nwa pụtara child. O nwere ike ịbụkwa a pet name, dịka di na nwunye. Di nwere ike na-akpọ nwunye ya nwa as a pet name, or ị nwere ike ịkpọkwa a big person nwa as a pet name. But generally, ihe nwa mean n'asụsụ Igbo bụ child. So nwa m bụ my child, nwa gị bụ your child. Send me on comment section ihe ga-abụ, kedu ihe bụ their child na bekee, na Igbo? Their child, kedu ihe ọ bụ n'Igbo? Their child. So send me the answer in the comment section. Ka emesịa.